nke ịkọwata ụlọ osisi a na-akpọ ọgbụ ọnwa ọgbụ dị n'okwu nna anyị so nwanne m nwoke ya metara asị na ọ chọrọ egbunye ya ọgbụ mgbe mekwughasị anya egbunye na a na-enye ọgbụ iwe ere nso egbuo ya so emechaa wee gbuo onye ya ọgbụ nwaanyị were iwe jewa si na mbisi egbu ọgbụ na a na-akpọ ọgbụ isi so si ka ịkọwatakarịla anyị ihe gbasara ọgbụ ahụ ọfụma. Ọ dị mma. Mana nwere obe azụ nọ ya mba nke ọ sị na n'ọnwa ọgbụ kwere n'ikwu nne ha nwanne ya nwoke sị na ya egbu ọgbụ nwanne ya anya ma nje n'ikwu nne nje gbuo ọgbụ ọ bụ na ọsị n'ọnwa ọgbụ dị na be anyị mana ọ bụ na ọsị na nwanne na nne ochie esi ya egbu ọgbụ ahụ ọ dị iche mana ọ sị n'ọnwa ọgbụ dị n'ikwu nne ha nwanne m nwoke wee sị na ya egbu ọgbụ ahụ ebe ntị be nna gị jee gbuo ọgbụ n'ikwu nne gị ọ bụ ụlọ na be nna gị ka ọgbụ ahụ esi na onwe ọgbụ na be anyị nwanne wesị na ga-egbu ọ dị iche na nwe ọgbụ n'ikwu nne m nwanne wesị na-egbu ọgbụ nna onye ha ime ọ bụrụ iche okwu ihe ahụ ime ọ bụrụ okwu na ụlọ onwe anyị na-ekwu nkụ mana m na-akọta obere ihe gbasara ọgbụ ọ bụta na ajụjụ ya ọ bụrụ tọgosi chọọ isi wee jụ ya ọ mazi mana ọkwa na nwanne ya ji egbu ọgbụ n'ikwu nne ya ihe ịmaghị isi ya ha jee ijichata obi na ya mana ọgbụ abụrụ ọgbụ niile ka a na-eme ihe dị n'isi ọgbụ dị iche iche enwere ọgbụ chi ịnụkọ na-ekwu ụlọ nwaanyị nwe ọgbụ ahụ ụmụ nwaanyị na-enwe ọgbụ chi ha na-enwekwa ọha chi oge gboo ahụ ebe ha na-anọ alọchi ịrụpụta n'iru ezibe agbara nwaanyị zuru oke efu ebe okpusiti ọkụ n'ukwu isi n'iru bie oge ọ ya alọchi o jee n'ebe ahụ nje mee ihe aṅa n'ukwu ọkụ ahụ kpuchiri naanị kpudosi ihu naanị ị na-anụ n'ukwu isi n'ebe ọ bụ ọgbụ ụlọ ọha ọra ahụ bụ ebe o si na chi ya nọ a na-akpụ ya ọha chi maọbụ ọgbụchi ọgọ ya alọchi n'ebe akọ ya eje otu ndị okenye nwoke si alọ mmụọ ụmụ nwaanyị na-alọchi ebe nwa nwoke na-anọ alọ mmụọ bụ na ọkpesi ya obutesi ya n'ezi ọdọbụ ya na-amị ihe dị na ya na-egburi ọkụ na-efesi ya ogbene ọ bụrụ na nwaanyị ọ jee n'ukwu ọha chie na n'ukwu ọgbụchie nje ọgbụchi ahụ adanọkọtatuo a na-amụ ya ama maọbụ ọhachi maọbụ ọgbụchi o nwere otu esi eme ya kpọta ndị ya ehulatalụghị ya ije ebe nne gị jee mawa ihe ọgbụchi ma mawa ihe ọhachi were na be di gị jee ma o wee puo n'ebe aka ị ga-anọ na-alọchi ihe a na-ekwu ya bụ n'oge ha na-eme n'oge gboo ọ bụzi ito nte ije gbutu ọra ọ bụ na nwaanyị ahụ emesịa nwụọ nne gị ahụ emesịa nwụọ mana nwaanyị ahụ ọrachi ahụ emesịa nwụọ a na-abụ ọgbụchi abụ a na-eme ihe ọnwụ ha na-emegasị wee bụ ọgbụchi ha na-emegasị wee bụ ọhachi ịbụọ ya n'ike ọ ya emebinwu ihe maka na ebe ahụ ife melụ wee tie ya n'anya bụrụ obere ife ọ bụrụ ebe ofeke ya apụta ise kwere uche were ma gbudete ndezebe naanị ọ n'oge kịta ụka bịazi bịa mebicha ọtụtụ ihezi okụzi ụmụ nwaanyị na-anụ di nwarị nwa ọgbụchi na ọrachi mana n'oge gboo ahụ ọ garụrụ oji gburi ọkụkọ nwee ihe dị ndị ebe a nọ na ya na-ekpe ekpere na-ekwu okwu ekwuda aṅa ọ bụkịtakwa na ọ chọọ nwa jee na ya ọnwa onye na-achị ụkọ nje na ọgbụchi jekwụrụ na wee na-agwa ọgbụchi okwu ka ọ dọrịa oje dọta aka na ntị ihe na ihe ha debesi ya edebe bụ ndị ugbo ozi ịnọkọta ịmanye na ụfọdụ site na egbutu a na-abụ ya abụ adịghị egbutu ya adịghị egbu ya egbu ka je bụọ